No, I'm live. Kan go to no utazi. Utazi ya mia. Ama m ụtazị na. Utazi ya mia. No. Ufu be utazi ya mia. Ngaba kaji. Ni ni. Na ni silandi mo. But 4 rounds, 4 likes. For now, not life. Ndị ka m ga-ekwara okwu. Mepezi ya ka ya eme on network. Ihe abụkwa ọkọ ihe dọgburu. Ihe abụọ ọkọ ihe dọgburu n'enyi ya. Ihe abụ ihe ọkụkọ ndị amatata dị. Ihe abụọ ọkọ ihe dọgburu na okwu ya ebe a. Nwa na-agwa gị na ihe dọgburu ọka nọrọ ebe a rie. Na-akọwara gị ihe. N'okwu ya, n'okwu ọkọ. Onye ugbu ọkọ tupu okwu. Ebe egwu ọchị efu na ọ strọgụl. Na ụtazị ebe enyi. Ka m gosi unu utazi ya mia. Ama m ụtazị na. Utazi ya mia. Ufu be utazi ya mia. Ngaba kaji. Ni ni. Ndị ka m ga-ekwara okwu.